Gịnị wụ average n'asụsụ Igbo? Average. Average. Msiko ihe suru mkpụmkpụ. Mba. Bụrụ ihe suru mkpụmkpụ. Average. Mkpụmkpụ. Ka mkpọ mmadụ. Ịkpọ mmadụ. Mkpụmkpụ. Dọrọ mkpụmkpụ. Ngwa anyị ga-ekwentị ka ịkpọ mmadụ. Ngwa, kpọọ onye chọọ ịkpọ. 0. Kpọrọ aka gị pinye kpọọ. Okay. Igbo bụ Igbo. Ọ sị na ọ chọọ ịkpọ mmadụ ka ọ jụọ. Anyị na-enye ohere ime ihe dị naanị otu ugboro. Ọ kpọchaa ọma mkpọzikwa ọzọ. Pinye ya ka onye ọbụla naanị ihe na-ekwu. Ọkwa ị na-anụ ya? Nne. Hello? Ọ mụọ na-akpọ Uchenna Nwafọ. Ababi. Biko ewe ni one of na put culture nwa ajụjụ ajụrụ m na put culture. O wee na-agbagoju m anya mara m ihe m ga-asa asị ka mkpọ mmadụ. Asị ka mkpọ gị ka wike jụọ gị ya bụ ajụjụ ka ga-enyere m aka gbapụta m n'ọnọdụ a. Biko ka a na-akpọ average n'asụsụ Igbo. Gịnị bụ average? Gịnị? Average n'asụsụ Igbo. Average. Average. Biko o nyere m oge. Na gịnị mee? Gịnị? Gị na-agakwa ahụ. Oge gị na-agakwa. Biko mgbe ọsọsọ na sị na oge na-aga aga gịnị wụ average? Ọ bụ na ị mara eme ka m mara ka mkpụ onye ọzọ ọ ka njụ onye ọzọ. Amaghị m ma ọ bụ na mmadụ dị n'etiti. Dị n'etiti. Ogogo like onye na-eto ya ogo amamịta ga-esikwa ya. Biko ị na-eti mụwa na confusion ewe n'iwe. Oge gị. Ngwanụ ka ọ gaziere gị.